Okay, biko mgbe m na-esoro na my grandmother bi nwere okwu ọ na-agwa m na-aghọtara ka mụ na ya dị ọnwa efu obere okwu ma na-ezisiri m ozi jebe afịa rọ m ya so ọ nata gbasịa mbafụ ihe ọ ya agwa m bụ na ọkwado egbede so mgbede a nwere mụ agbapụ gbanababa anyị ọsụm ọbacha m bụ ọsụm n'ọkwa mgbe elu n'egbede so mgbede ahụ lụzie mụ nwa agbapụkwa n'ababa anyị ma ọ dịgodo ụfụ nwanne m aghọtara m dị okwu mgbede ọnya ka anyị kọwa ihe ahụ anyị kọwaziri ya na ọgọdị elu nwoke ebe olu ibie ihe bụ na ọgọdị elu nwoke ebe olu ibie bụ na o nwere ebe nwoke na-amadebe ọgọdị ya amadị ya ka ọ na-akpụ naanị maka ọkpọ naanị ya alụnwa ọrụ ugbo ọ bịazie ime ya ọgbagota ka ọ ya bụ ihe ọsọ mee ka ị gbanwuo nwa na nwanne ya na-asị ya mgbe olu na mgbede ọ ghọtara ya ọ mgbede ahụ ka olu kịta ịmagoro ihe bụ agụụ mara ihe bụ na ọ bụ na onye na-ekwu ya anụgodi ọmagoro ihe bụ inye ụmụaka nri onwe ike mgbe ahụ azụ nne ya ochie nke oke wee si ofe echi na nwanne echi je wele taba tajuo afọ ya ṅụọ mmiri nwaanyị apụta onye kacha ọsị ya mgbe na mgbede onwebagobe oluo inwe azụ ọ na-agụụ ya ata ya idebie maka na ịta ya isi ofe na nkịtị na-abụ nke onwe ego ọ debenata nwa ewelitegolo akwa ego ahụ ego eji egote ogiri eji weta ofe welitegolo akwa taa ọ dịkata ya anya nwa m na-adịba mgboro na mgbede ọ mgbede aka olu kịta nwa ego ya abaghị aka akwa na-aka na-aga n'azụ mana ihe nwe ike iji ego akụla akwa ụgwọ akwụkwọ na-abịa iji si iko ike ịlụtazi okwu na egwu anyị mgbe olu na mgbede esi na ndị wo na-eji nwanyị ekwu okwu oge ahụ onye mere na-ekwu okwu oge gara aga sị na ọnwa anyị onye Abagana nwunye otutu Abagana onwe nwere ya na-ekwu oge gara aga o wee sị na mgbe ya na be nne ochie nne ya nọgharịa nyabịa nne jekọ kwụrụ ọtọ sị nwa m na nke abịa si okwu ihe anya atụgharị n'ebe anya n'ọnụ ụzọ ama ka ama ma nke afọ nka maka ọ na-abịa ya ahụ onye ya afụ ya m ihe wụ na nke abịa ọ dịkọtawa ọgụgụ ọzọ ya bịakwa ọ na-ekwente n'ọchị ome si nwa m na nke abịa na-atụgharịkwanekwa anya n'ọnụ ụzọ nke ọzọ ya afụ mmadụ ya afụ nka ya fụtara ihu na-ekwu ya n'ọkịta azị ya bịa ka anya bụ nka onye nnekwu abụzi nwata ya kịta bịa ka anya bụ nka mana onye na-ekwu zuru ọgụ isi ka zuru oke ọfụma nke abịago nke ahụ ọ na-asị na-abịa na mbụ kịta ọ na-agọtara m ihe nne m ochie na-ekwu mgbe na nke abịa ijeze nna ndị Igbo nwoke ebe olulu ibie nke abịa kịtazi ndị Igbo si na nnọọ ike gwuo okorobịa ka o ji ama ihe agadi na-afọ genja nka na-adị ka ike ọgwụgwụ nke ọwụ dị mmadụ ebe anyị aghọta ya nne gị ochie na-akụ okwu nka ike asị ka otu nka na-adị nka ọgwụ nke ọgwụ anyị nwetara ịgbalị ihe bụ nka ala ezigbo mmadụ